reference to people like Louis Ojukwu and the likes of them who made Igbo people proud. Each time, even Mbo Wakanonisi, people like Louis Ojukwu and Newi, they made impact. Look at how somebody like Ekereti Ichwilo helped to remodel the transportation system of Nigeria. You are not even asking yourself, do we have such people who are proactive in today's youth I way today? That should be your area of thinking, and not China, America, USA. Yet you keep talking about going back to your own route. Your own route. We say in any of those places in Abo. Instead of you to look at your mate in Onisha, you are looking at your mate in China. Yeah? You see, that is why in USA no foduni mono adoro critical in thinking. Yeah? Here you are trying to tell us what your people and your ancestors are capable of doing, but you keep giving us example of what our mate in America. You are comparing us now with, you are even comparing your ancestors with your mate now in America. What happened to your mate in Nigeria? Yeah? I'm asking you. Some of you have given up. When they go up on anything, everything that makes you Igbo. Illegal no be you. You have denied yourself that first originality and your original as Umudioka. You did it yourself. Peraram, ila no bi ubana America. Jone ya natazio. Noruzie ba na agba mmunwa. Jeponu mmunwa na echu nnewi ka na echu mmiri. Mmunwa na echu nnewi ka na echu mmiri. Na-eje ikwu nne m ka na-eje gono. Na-eje ebe nne m mụrụ nwa di ya na ka na-eje gono. Mbata ebe nne m mụrụ nwa di ya na kịta onye ọna nọ n'ime compound ahụ mam by name. Yeah? Onye ọna nọ n'ime compound ahụ mam by name. They will call me by name, meaning that they know me. Umuha, they know me by name. Yeah? Jegodu agodi ikwu na ibe ebe hano. Malugodu maki ikwu na ibe. Before you talk about going back to your root or your ancestors, do you know where your root cut across? Imebe nne umuru nwa diana. Imebe nna umuru nwa diana. Imu umunne nne woshie. Imu umunne nne mutara nna yo. Jegodu pagodu your relatives around, okay? For the name of the dinner, one no man, for the name of the dinner, don't know how much somewhere, but on that should be your primary duty as an Igbo man. Bana, Kekuni, yes, women, a pay will go on now. I'm here in America, Japan, come to Japan. Afro Monyen K, TV video, ebe Ndosha na Napulu Miri, a jay, nene man, and so no gas in Miri. Eh? O shefuzie na mmiri nke dube na ya eba na ndị eze nwaanyị na-eje achụ aja ne na ndị nwa dibịa na-eje achụ aja ne, but he ought to busy na akpọ pastors. Yeah? Instead o ya pass the right message na ndị ọcha na-echukwa mmiri ha, mana ndị be anyị na-emesi nke anyị up ke ndị na-emesi ya up ifeda na onye bu Bible je na mmiri je na-atụ na mmiri. Yeah? Banana do na church alacha ya onye ọ na-alacha ya pụọ. O nwere ndị anyị ma na-eje pollute mmiri anyị. Why can't you call out those people? Those people wey be loyalty belong. You want to go? So, what is my message to you? Akahaji so far. If you know the measure in which they are dishing it out to you, dish it out to them 10 times. Have you seen that? It is moving. We are getting them. They have started crying. They have started crying. That is to show. Now the message in Aga, let us push this message until we push it to the permanent site. Yes. How like a kwana gonna de choose in Isionu? How like a kwana gonna de choose in Isionu? Happen in de choosing. Choosing is another congregation. No, they are doing their thing. Ekpopuna kahala ko gonna de choose in Isionu. What I go? How many if you buha na can de choose in if I buha? Be a Zionite. Stand gallant as a Zionite. Stand upon Mount Zion. What I go? No le bahal. Ha to wo put ebe no denu. Before he see be ha no to wo put it to no fu na ugu Mount Zion ha. Mari ye yo no.
Marie yono. You gotta go. If you want peace, yeah. If you want peace, yeah, you need to give peace. If Oluwa CJ they're choosing versus Zion, you people should not even give that thing Hana Choka Hakukosi. Do not do that. Pastor Azos Moka is a pastor, not a choosing. Evangelist Ebukobi is a pastor, not a Zion ministry. Choosing were members, Zion were members. Let choosing people be choosing. Let Zion people be Zionites. We are worshiping the same God. You got to go? We are worshiping the same God. Do not allow them to hakokosia gona nde choosing isiono. Yeah? Do not allow them. Zion is flying higher. Choosing is also flying higher. You got to go? Ofu alaji ka na chilefi. You got to go? Ofu alaji ka ni ne na chilefi. Aya ha shuru different alaji efi. You got to go? So, nka yari ade we ha. Nka yari ade we ha. Aya ade we ha. Habia ha ku isusu etu a shopụta na isusu ha na isusu ahụ na-eji ho ya n'ọgụ ewewe iwe maka ha na like isusu ọ na ha akịra ka o bute ọgba aghara abikocha ha eje park blues ọ mapụta nyụọ ya che na ọya esi anyị neutralize ha ya owe iwe ha neutralize ha ya owewe iwe. Do not allow them to take away that lion or lioness in you. Yes. Since they have chosen that insult is better than being polite and being civil. If you give them the opposite of what they give you, they can never appreciate it. Yes. Otherwise, have they ever appreciated it? The answer is no. Woto woto is the only language they understand. So give them woto woto. Give them woto woto. I have never seen them condemning any person from Omenala Igbo, insulting people. Have you ever seen them? If they are even praising in the choosing and the choosing never handle. I will ask myself, what kind of people are these? When I got to Matthias, the way I do, I got to Omenala, Omenala Buzo, Quasen, the way I do. Yeah? I got to Omenala Buzo, never na Hindu. I got to Matthias, never na Hindu. Ye never Hindu, I got to Matthias. Ye never Hindu, I got to Omenala Buzo, no, Okuzo, Quasen, ye, I go Mako for the 4 job. You never Hindu a wakapota from nowhere, but you want us to Zion. You are trending with Zion, with the choosing, but you want choosing people. You are even praising choosing people. Na family na I respond to you. When we talk about Matthias, will you not respond to us? When we talk about Omenala Igbo, will you not respond to us? I'm asking you. A potagowi, a senayi undeli, senayi wo matro Zion, a sena gobi la ye gobi, a senayi we ha call, a sena naye wo fulani, a sena down samulai, on who di ya guy, a sena an Igbo ya shwa yoso, a sena ancestors ya buayono, a sena an Igbo ya fight against us. What if you for no? When we say exactly the same thing to you, you will start crying. You will never stop crying. As long as na epi hono happy, you will never stop crying. Yeah? So, the Zionites all over the world. If you can, if you cannot, but if you can, give it to them as in the heart. The other go, this is not for every Zionite. There are those people who can be gentle. There are those people who has woto in bromance, just like us. The other go, who have woto just like us. If
they are eager to know what Ezugo will say about the Zion, the choosing. The moment in Kuroku, Hashobo, they got even the Kupia, how will go Mosbonen, Choka analyze Yamosbo, Shawimo Kunono, Adama May water, Anohonenu, or Nohonana, a Hanuana. This same is a one in Miri, Omenala and Different. You willingly accepted and gave up and accepted Christ. You accepted Christ by your own self. But you clearly came into the Christendom to come and constitute nuisance from inside. Yes, you left Mili that did not pay you or profit you anything. You came into church by yourself. Nobody forced you. You did it willingly. You came in to be a referee from inside. Some of you, when I look at you, for the moon to direction. For the moon to direction. You are not supposed to say this. You are not supposed to say this about Zion as about choosing. You a member of Lord choosing. Yes. If you are happy that the Lord choosing did not respond to you, why are you worried? Why can't you allow them to either respond to me? No, prophetess by day is a one by night. Nya, jebe nihu, mahebi neje, na shigabazo, mahebi naga. Very confused human being. Eh? Oh, they were batakwa no na church na palo because you know where your loyalty lie. E batana church e bialu referee. Gom na Bible Bible nyeru power to even come and do that referee. You want to come and be the judge. A judge onya. You are standing in the middle. Kelebe Bible that you need to stand in the middle between light and darkness. Kelebe Bible yeah? Not as if na mother force or go happen is the one. You left it because or profit you or what. Nobody forced you. Sometimes that is the only disaster. Follow that Ephraim that is the only that Ephraim can happen. O can happen in all dia. Na egwu ga na mmiri, but mmiri buje uje wali buru. But ije na mmiri sofio na mmiri buru enu na dayo. That Ephraim force gido force pota wolu ndu nye still ndu ahụ enyeru ikaji ndu ahụ egwu. Yeah? That Ephraim ogido pota force wo na ga adorele ndu. Ndu ahụ ikaji egwu. We are still playing around with Ndua. Yeah? Maka enyi unu ndo, una ase na una achọ ndo na onwu ko unu mma. Yeah? You see? E pụta ịbịa gwa m, ọ bụrụ na ndị Lord choosing, na ifilu na mụ kparịrị ndị Lord choosing. Mana ndị Lord choosing, the same way, ha esighị wee respond to you. They still did not respond to me. Onye nye power to respond to me. Unu na-ekwu A, unu na-ekwu B. In one way or the other, you are commending the Lord choosing for staying calm. You, Edokam, you quickly jumped out to respond to me on their behalf. But you are praising them for not responding to you. Yeah? On Ndagotaho strategy, Ndagotaho strategy, or people like me. Run away and run far from me. Run away and run far from me. You choose to take, of all the people on our Facebook, you choose to take the step of education. Have you not rendered yourself irrelevant? Or name or how relevant you used to be then. Today you have become so irrelevant. So what happened to people like us who has been steadfast, who has been consistent? We are still here. You are still hearing about us. You are still seeing us. That is what consistency can bring to you. Yes, I know that to some extent, fixation is a disease. Yes, but to show that you are convinced beyond every reasonable doubt. Do not be like a nylon that a breeze may flow. You are not here. You are there. If you are not here, you are there. You cannot be a member of Okeke and Okonkwo family at the same time. That is why Bible na wanyi ya happen bende po Okonkwo jebe Okeke. You say that two
has become one. Two has become one. Ọ ha sị na two awụrụ na two ka e wụrụ Chioma Okonkwo and Ebuka Okeke mana na ha na-anọkọsị ọnụ. I'm asking you. Ọnụ pụtara ịbịalụ referee according to JPAC. You don't need to start one place. Ijukom ife njiwe nọ na blue app. Have you asked me? Have you asked me? Yeah? Ọnwụ na ifiru na ife ijiwe nọ ebe ahụ ikuo ndebe ikuo ndebe ikuo ndebe ikuo ndebe ka ọ ya ndachi inye gị ife enye gị ife ndachi inye gị ife enye gị ife ka content ị na-eme wee du neutral. Yet ịdụ neutral ekweghị na adụ. You keep pointing hand one place you think you are being neutral. Everything you have said it against Zionite, but you are claiming that you are neutral. You are claiming that you are neutral. What makes you different from me? I should even stand more bold than you. You see? They deceive no one, they mislead no one. There is life after Facebook. In case if you don't know. There is life after Facebook. And whatever you do on Facebook here, your children and your children, they will still grow up. And the funny enough, this is not movie. Oh no movie, yes, not scripted and now actually act. There? Dalo Franco Welabi, you are always represented. You are always represented with so many of you. Oh no movie, as in no scripted. But this one is not scripted. This one is your ideology within a dish out to people. So when you come tomorrow and you start telling your child a different one, you should know. Thank God that this generation, I make use of mobile phone. They are even becoming more smart and more technologically inclined than us. You want to go? So they know how to dig up things and it will come out. Yeah? You want to go? Ụfọdụ ndị Catholic ya nọ na-asịgo na ndị Zion na-eme ka nka. The moment ị meghepụrụ ọnụ kpọọ any Catholic priest or kwuo sham about ndị Catholic, ịfụkwa ha amapụtakwa. Ha amapụtakwa. Ịfụ ha asịrị na akọta nke dị onye ọrịa mma osisi wolu pilo wolite isi. That is all we see. Everything will look okay to them until you touch their weak point. Yeah? Everything will look okay to them until you touch them. Now I'm not like that. Hey, baby. And I'm afugonu, but I block going now. Or you another account to be here. Oh no, you another account to be here. But when I can block what that new account to you web. Oh, look another one or be a block one. I will keep blocking him or her. When you wanna know behind that account until when they receive sense. You ought to go. It will not cost me anything. You ought to go. So no akọta nke do onye ọrịa mma osisi wolite isi on. If you cannot feel the pain of your fellow human being until the day it gets to you, you gotta go. It is so easy to preach about forgiveness. How many people have you forgiven? How many people have you overlooked? Ụfọdụ n'ime ndị content creators a na-agwa unu gara anya, ụfọdụ n'ime ha na-report page mmadụ, na-report akaụntụ mmadụ. Ụfọdụ n'ime ha na-report page mmadụ, na-report akaụntụ mmadụ. I've said it. My rule in this life is very simple. My rule in this life is very simple. Ịmala aka iji wee solu ndị mmadụ, aka eji solu. There's no two ways about that. You can't give A and receive B. You can't give violence and you receive peace.
You can't give violence and you receive peace. And you can't give peace and you will. Receiving violence is an injustice to you. And that is why Ezugo is here. You know that go? For the name of online or not. Anyway, respect to some of my brothers actually who reached out to me. Many people actually reached out to me. Yeah, many people reached out to me. Even the moment of truth, he reached out to me. You know that go? Waja Ezugo Bondo. Reached out to me. You know that? And so many others, to mention but few, who reached out to me. You know that? So my worry is, instead of always on my home, of course, I know so many of you were worried about my whereabouts. You know that go? They are worried about my whereabouts. But I'm sound. I'm back, fully loaded. I ask these guys will make up again. Now I should go this guy. You go week. I ask these guys will make up again. They should go this guy. You go week. Hey. Amanda, she want the man of Anya. This is Ezugo live now. She can deal triumph over us. God will not allow them to laugh over us. They cannot triumph over us. Because if I neku bezioku, and you will know that if neku wezioku, you will know that even neku wezioku. Na most lego no wolo na amago la no na afo amana another person ola o ebe no we puono no wo na mana go yi na ya like here ago na another person yi na ikpari ya mmadu mana akpari ya na ya like here ga akpari na mmadu. So keri ife kpatara ihe eji pụta na-ekwuso na ndị Zion na-akparị mmadụ na-agụ iyi. What of ngụnwa ịdụ justified ịdagụ iyi. Nne na nna gị ọ kụziri gị rezie gị gụgọwa iyi. Nne na nna gị ọ ha zụrụ gị. They are the ancestors. Ifugodoro anya kịta hapụgodo maka ndị nwụrụ anwụ. Those living ancestors go na ha bi n'ụlọ, did they raise you ka ị na-akpọ ndị mmadụ iyi? Mgbe anyị na-eto ka a na-akụzili anyị si ya go akparị n'okenye na ịgụ iyi adụghị mma. All these things ha kụziri anyị. Ịpụta yipụ awụrụ ahụ yiri awụrụ anụmanụ bata chene n'ihi awụrụ anụmanụ bịa biri n'etiti ndị mmadụ. Ịmakwa ife ji wee nwee domestic and wild animals. Wild animals na-ebi n'ime ọfịa. Domestic animals bụ ndị ha na mmadụ na-ebi n'ụlọ. So ka ị esi wee wụrụ anụ ọfịa bịa n'etiti ndị mmadụ sị ka ị bịa biri. Ka ndị mmadụ accommodate ye ịkpa akụ Zion iyi. Akụ Zion dị alive say why must he be replying na other billionaires ada replying mmadụ. Ichefuo na e-money buje mmadụ je kpochie ụbọchị a. Ichefuo na Mathias je kpụrụ nwa dibịa je kpochie boya allegation n'isi. Ịchọ ka mkpọsị alụ ndị je na-akpụrụ mmadụ. Onwe ha ọgaranya nwelu na Igbo je bụ okpụrụ mmadụ. Oga, if you do anyhow you go collect. You cannot play na intelligence of other people and you decide to blackmail them into silence. It's not possible. It doesn't happen anywhere. Most of you cannot even tolerate quarter of what you give out. Quarter of ife na anyosise n'ọnụ. You will not tolerate it. Yeah? You will not tolerate it. Ebuka Ebu's boy in ebe a wo wisi ka ị na-awụ onwe gị. What you say about Zion, what you say about Zion does not count anywhere. Who cares about what you say about Zion? What you think about the Zion? Did it change millions of people who came to Ngobala? I am asking you. O
changed millions of people who visited Ngobala for a turnaround end of 3 days program. Yeah? So, since that what you think, yeah? Since you think, you have known that what you think does not matter here, why can't you stop talking about what people think? Who are those people thinking? Who cares about what you think about Zion? We are even so much interested about what you think about yourself. When instead of thinking about Zion, when will you really have time to think about yourself? Have you ever thought about yourself or think about yourself the way you are thinking about Zion? You are thinking about Zion. Millions of followers all over the world. What about you? Think about yourself, brother. You keep repeating it as if anybody here cares to even listen about what you think about Zion. Who cares to listen? Who cares to listen? Kelonye onye no here, they give you a fucking damn about what you think. Yeah? I'm telling you. You see, you are still talking about what you are a clear example of what people think. Ndeni na join the night of open heaven. Ndeni na that I think they are all joining night of open heaven. Night of open heaven. More than 40 something, 50 something, 60,000 people are now watching. Programmer Emando Oscar Noriaba Honeti Hallelujah, I claim it. Mwabusu Nyamoma Renjia. Hallelujah, I claim it. You what I go? NSPPD a lot of people now watch here. Eh? So nanda na be na Facebook a magari kabusu. Ototo ha na rie bu uzo. Wonu program mo malo. E like ho mana mgba ha camera. E happen your favorite program. Mo ute na nke me bia gbi. Etu akwa ka ha si eje. Na pages in the pastor Geneti, I claim it. And if you want to pass it through, some of them will a lot of burden happen. They can only tell it to God. They can't tell you. For the email, we program more than you. For the email, Bibu aloka horse. Bibu aloka nyanya. Onanyu hanobi. They can only turn to God. They can't turn to you. You know. So the more every morning her barujena NSPPD Geneti, I claim it. Hallelujah. Ufodu n'ime ife be ha na-ekpe ekpere befa anya mmiri na apụfa n'anya akwa halere ha na-ebelu Jehova. Akwa halere ha na-ebelu Jehova. But the jealousy of a man will make you to think that you and God has become mates. Yeah? You know what I go? Because you are jealous of evangelist Ebukobi, we make you to think that na gonna God na zo a position. Nobody, no single individual can ever take the position of God. You can't even play God. No matter how you think you cannot play God. You cannot be God. A man can never be God. A man can never be God to any man. God is God. Obajodolo, he will turn to that God by force. Obajodolo, he will talk to that. So also Chifimo can flow your name if he can Jada Kwasaye if we both listen nemo, but Chifimo is a typical of a good Christian you can emulate. He has shown it everywhere. But I'm just telling you that na Chifimo so phone na for ya ogala no listen nemo. So you can only Jesus. Yeah. Obanna onye nwajugo. I am busy here. You want to go? I'm busy here. I'm not even name if I name it. I'm not even name if I name it, you can about. You don't know. I don't even name it by Yada and go and get busy. Can you be busy carrying candle? Yeah? Can you be busy carrying candle? Yeah? Who busy carrying candle? Because who busy carrying candle? Busy candle, but carry passing any busy madu when he can't know what. Corner my home.
Ishokangwal. We learned all this from you people. Amamife wo before mbata ebe amamife wo mokoko. Amamife wo feke. Amani nwere ike isi mmadụ na-ewu a lot of afa niile a na-akpọ amamife. I learned it here. We learned it from you people. Yes. Nne kokafo nne akọlụ m ka nkụ, but being nwanyị ewu ịghọtago, being nwanyị ewu amụghị isi dị ife ahụ ị chọrọ igo, inbox me, I'll package it to you wherever you are. ịghọtago. In fact, esendịrị ego m mesendịrị gị, ọ bịarụ ịkwụ ụgwọ akpọkwa m steeti ebe ahụ ị nọ, gwa onye ya bịa ebe ijelu wedding bịa kpụrụ gị n'isi. You don't even need to pay me to prove to you. I will send it to you n'ebe ọhụụ na ị nọ. Then to prove to you that na anyị nwere ngabasị ebe ịjụ na ya akwụzi ụgwọ ka ị nwetara ya, mma ezi onye ya bịa ebe ijelu mmemme bịa kpụrụ gị n'isi. Iwe fụ na o nwere ife na-eme. Iwatago. Nye one of my phone, you can't even handle call na batane. If I give you one of my phone, you can't even handle one of the calls na batane. You can't handle it. On Facebook, learn how to work smart. Learn how to work smart. That is part of the things you need to add to your struggle. So, can you patronize me now? Yeah? Can you patronize me now? I will send that wig to you. Forge that shan. Blue wig na ebe ahụ nọ na wedding ka mmadụ ya bịa si n'azụ gachakọrọ wig ya n'isi iburu isi okpo na. So kịta m gwagoro gị ife na alụ aka m na-eche ka inye order. I'm waiting for you to make your order. Make your order. Yeah? For those which are product of a broken home, a broken frustration, do you know what love is? You are expecting love. Do you know what love is? But you are not showing love. But you want to be shown love. Yeah? Hey, this is sending a request to about a highly poor. Or this is the comment, can send a comment to you. This is the comment I can send your comment to you. Do you know what love is? Do you know the meaning of love? Yeah? For the name, I'm sure go do your wife love or your woman love. Abia no munna go black sheep of umunna. Abia meeting egasa, ebido meeting egasa. Who says you cannot bring the same energy na Facebook here? Who says you cannot exhibit the same energy here? For the name na achọ ebudod. Onya kunu juweche mo yoko na Igbo ka ọkụ na-agba. Mana ọkụ a ya agba unu niile. Unu ahụ unu ha weche mo yoko a. Ọkụ a ya agba unu niile. Ọkụ a ya agba unu niile. Numerous things na aboda Ndi Igbo. Numerous things na aboda Ndi Igbo. So si follow wonso ụka wonso no follow. Ife niile na-eme na Ndi Igbo. This is all comment there, comment ka nsị na comment kpọbute. Yeah. Ife niile na aboda Ndi Igbo so ụka we follow wahala olu nwere. Yeah. Je mepe skill acquisition center at least Ishi mepere one. Ishi ahụ na-akọ ọnụ na-akpọ onye ohi na-akpọ onye ama emepego one to show you example of what you should do. Go and do it. Upon no mepere ebe ndị na-eji amụ ịkwa akwa na-eji amụ ịkwa akwa ị ka nọkwa na-akpọ onye ohi na
onwekwa afọ ịkpọfụ bụ ihe ebe anyị esi wee mekwata unu emekwata mmadụ amahụ nji wee sị na the only thing unu need to constant woto ife ahụ ị chọrọ enye gị stop expecting what you don't have from Zion people. They are human beings like you. If you cannot be as gentle as Ntu Isiagu, why are you expecting them? Where you go? Why are you expecting ife wuho ke na shock ifu n'ime mmadụ? What you don't possess, you want to see it inside another person. Can it happen? Oh yeah, teach me how to be that person you want me to be like. Teach me. You want us to show you love. You want us to show you what a true Christian is. Show us if a true Omenala. Let us know. You gotta go. What you don't have, you want another person to give you. How can you get what you don't give? It's what you give that you will receive. So, Facebook, do not allow them to pull you into silence. So in this critical time, mmadụ na-eji ma ọnụ asọrọ onwe ọnụ ahụ ejebe ọnụ gbara aka ha kpụghewe ọnụ ha bịa jee chọta ya fee na nke m ịghọtago o bute spika jee bute foreign one o weta microphone cheta pen ekwena ka nke dakarịa nke m. That is the only ọgwụ. Since we started applying that habido gbagharịba. This I'm still waiting for your request, or you can exit the program and come in again. Oh, ezigbo nwanyị nnukwu nwanyị ndị na abroad na ndị n'obodo oyibo. This is so na ndị na abroad ndị n'obodo oyibo anyị ma ndị n'obodo oyibo. This is Empire abroad woman biko send their request again. Happen ndị n'obodo oyibo. Ebe ịkọ ọnụ aka owuwe ezugo adama ayọ ezugo ị na-akparị mmadụ no respect gụ na awụfu ezugo ị na-akparị mmadụ ezugo ha adọ ife a wit ndị mmadụ no na enu hori nweze mmeri amaka ọkwara iwu ịbarụ ka aja ka ikpuru ịbịa kpụsa be m mbụrụ tipa bịa trip obere itiwe mkpu gbagharịwa ebe niile ibu monde ha ma bịa kụtube m efu na m akwanye na katapila ka ọ na-abịa begu itiwe mkpụkwụ na enu esuga na-akparị ka mmadụ n'elu nwa azụrụ azụ nwa respect ya na-eme mwufu nwa ọmụmụ asaa ahụ ezigbo nwa deputy Jesus daalụ dala if I get a lot of people you will say because you want to keep entertaining and you want to keep showing love to somebody who doruganya no chọrọ ka nwa nwa o dokuruganya na onye ahụ chọrọ ka nwa nwa you want to keep showing that person love onye ahụ ma the meaning of love the more you na-show your love the more ọ na-adụ anoint the more kelu ka nnọrị na Nnewi si wee gbu kele afa ya Sharike kelu ka nnọrị ọnwụ na Sharike nọ ndụ today Sharike aka eso na ndị the man nwere boys o nwere boys ọkwụwagoro na nkwọ Nnewi years back ya ha egburu ya kelu ka o si wee gbue na mmadụ pụchara apụ na-abata wee splash ya mmadụ ite n'ihu be atịrị ya na movie pụta o mere eme wee lituo wee bịa sie sorry wee na-nkwabe ifecha be nnọrị ị ga ata ebe 2 or 3 houses wee fube Sharike at the end wee buru akpa rice wee dọị na moto wee buru ya shigata wee bi ihe wee nye 20,000 mgbe ahụ maka ife 20,000 naira wụ mgbe ahụ
bi na ụmụnne nwaanyị ime ọfụma o wee sị na chara ike ji ego bịa gbara ya egwuregwu itise enough iji wee gbue itise enough iji wee gbue ese mụ na ndị a need love. Do they know what do they know what the meaning of love is? ọkwa ifugo ka chara ike si wee jije gosi onye amaghị the meaning of love ịghọtago ọ na-achara ike ma o rituo barịa mba fe ịkwụchi ụzọ perhaps ọ ka nọ ndụ tata iji ije gosi ya love. Nnukwu nwaanyị I greet you. ezigbote onye na abroad I greet you. Brezugo Chineke ekwela ihe ọjọọ. Brezugo since anyị nọ off ị na-ada agbata life mana ndị a na-atụ mma ha na-enwe aṅụrị nụ ma their greatest nightmare is back. Achịgidela m ọchị ihe ike agwụna m. Brezugo jiri ya nwayọọ na mere ndị ebere ụmụ nwanne anyị ka ha anyị ma na ụmụnna anyị nye ka anyị ji asụ ha ka anyị zọpụta ha na-atụ uche ajụrụ ajụ. Obi tara these guys mmiri. Obi tara ha mmiri na. Yeah, but what do we do? Man, I'm happy in them. You got the strength for them. So pure here, here, because without that, I am still trying to check. Can my hair buko be met these guys till tomorrow? I'm not having hair buko be met till tomorrow. I'm not having hair buko be met. Okay. Kita no more can hear nada. Why can other Christians like this? Oh no, me through somebody. Do you understand? When I'm now watch, you feel that people support or even not support in the you know the people who are anti-Christ not support Hamakale Buko keep on more can he no mercy. Meaning even his old videos. If I did now more content in the Uzikita may choose it. I may choose it. I don't want to be on our tone, everyone, our tone. Okay? Only a Christian. That's now these guys are on a mission. Here our end time. Now mission will happen to attack Christianity. Whether it's coming to Ebukobio, or it's coming to Moka, or it's coming to your pastor. Anywhere you need to only what a Beni have attack on to Christianity generally. Because I don't know the reason why when social media people still have make content in a page for the past how many years in our own platform, and when you hear married in a Facebook we have a rule and you are still existing. The only place in Africa of my way not drag people. If they are not dragging people to put them down, your voice will not be heard. It means you have a mental problem. Another here now drag they were better than you before you started content. They are still better than you in the content you're doing. And even if you stop content today, they are still going to be better than you. Okay, so our people need to wake up. All this while people miss you, even me, I missed you personally. I am back. I am fully back. My husband would be like, happening Ezugo, I know working Kahano Wadio, why you're not going Why you're not going no, come on, I have content, but it's well. Happy that you're back, okay? Let's see how they hammer. Of my how the hammer. Our own is to support you from here. And then, guys, please share the video. Now we warning. Hi, God. This is very intelligent. Thank you. Thank you. To them. Thank you. Okay. Thank you. Or perhaps I will baby blogger. How I know when have adult bloggers blog what since how many years? I'm as in Kimi Lania the Haketa. I can remember when my wife made drop or post. I say, look at 2 days.
500 views. Yes. At that time, on our drop post that time, and then went 500,000, 100,000, or they have to walk. Kita, Kita, na fizzy page, Hannah post, honey, they are struggling with 1,000 views. With their 1 million followers, and adult blogging. I'm a baby. With Facebook, I humble go. With the 1 million followers and them elders in vlogging business. I'm with 2,000 views, 5,000. It's just for them to know that when here, I'll be forever. And another thing, when I'm not the money, now 1 million follower is equivalent to 1 million naira. I don't know. At that time, how if you don't with 10,000 followers, I think you are still on 10,000 followers, and you want job, you want people to follow you. I say if they don't follow you, you or you want to buy a property somewhere because they are not following you, you will not buy the property. You never really think about that Facebook is supposed to be a place where you come and make friends. Initiate, negotiate business, do important things. Do important things. I'm telling you, I'm not always go, but today, money are born beyond Facebook friendship. Yes. Okay, that is how it is. You negotiate business, get business contacts. I'm not money Akuzayo know before now. Yeah, but I can carry my phone today and call Akuzayo. He's based in Nigeria. I'm Nigeria, Chiquito. Where so okay, I have people I can call. I'm not where people all got contacts. I say okay. Only about my sister, many daughter. That is the essence of social media. Exactly. Networking. On Facebook, say let me see unnecessarily over people that don't even care that you exist. Take we're on Matthias as example. Remember Matthias arrest. That boy about that stood his head. On that guy around today. On that guy not now. And when anybody they post a picture of that guy again. And when anybody they post the picture, did you marry here? I told him my hair. Even they give everything, nobody cares about you. It could take you through Zion or because they are muchikwe go to Muchechuka. I want to Kuru Chukuka how this why. Cable the land of they have forgotten about him. Complete. His story is ending on Facebook, but still people will not learn. How many of you can post a picture then and now say release them? How many of you may go organize a campaign? Full way all over social media. See, release Chukuka, king of the game. Release him. He's our brother. No anymore. Even if you didn't wear a gauge earlier. Before the stage go to campaign, they release there. Story here and they allow. Here is the to watch na Facebook. The same thing with very dark man. On the hair push. Very. I don't mention. Don't feel no one at board na Facebook. On the hair push. Every day na acquire. A lot of big guys in Nigeria keep an idea. The next set trap. Oga aba one day. Man ko oga amano nyo banyezi. Oku yakwa. Then you people will deceive another Zuzu. Again. See, I'm saying my rights. I'm speaking my rights. It's my fundamental human right. Okay, that is it. If I don't hear difference between cyberbullying and saying your mind. Facebook, Mark created the Facebook for us to do a whole lot of things. Almost now with now when you get every day Omenala, you start castigating another religion. No, you get survival. If you're a new prophet or you're old or you're planning to come, you need to know something. For the past 1 year plus on Facebook. Don't ever grow your platform with somebody's pens. Exactly. Don't ever try to grow your platform by dragging somebody. Exactly. Okay? That is the thing. You cannot go far. If I life like this now, got to
hate in Onya drag we gather, you will think you're having views. The moment you stop dragging, you will not see those people. Exactly. Yes. Decide what you're coming to do on social media, don't literally create content. Not dragging EJ, man, maintain the dragging, nigga drag until you anything you post, nobody will follow you. That is it. And you cannot go far by with dragging them much. Why do you think Angela wants to Jenny Slimsy and go neglect them, KO family them, honey in their farmer? Hajikaku strong, Chifimo. Why MC in Bakara? Because they don't care. If you have Buroche or the not dragging much. They know they do. They have things to offer to the world. They will fall back to you and age Maraha. Yeah, man, can go in what he offer. If you know MC in Bakara and roll everywhere, it's okay. You may pay page, you go did this thing. You may pay that page, may preaching for 2 days. The next one is only that drag. No need get analyzed in a negative way. You can't go far. You can't go far. So I can say can drop. Brace because you see my brother. Oh, now appear here. Now I don't have it. Do not appear on Abba. Okay, you see can appear here. I'm in national kitchen. Okay. Ndị abroad, ịma n'ụlọ nwa ndị abroad. Awụkwa nwa ya abroad, uche m niile nọ n'ụlọ. Ị ajụnụ m ndị abroad anyị ma mgbe ahụ ndị nọ n'afịa mana ugbene ha na-azụ n'ụlọ. Ndị pụrụ ọrụ oyibo, they are always thinking about home. Ha ịjụ sị na my sister nọ abroad, na my brother nọ abroad. Ndị obodo oyibo a. Frank Owelabi kita ha so na ndị abroad. Ịghọtago Maximus ha. Enwere m so many ndị abroad na page m. Mana ndị obodo oyibo ibe Valentine ma ndị abroad mana kwefu ndị obodo oyibo a. Ndị obodo oyibo a. This is Daruhinde. It's good mother. Daruhinde. Welcome from the platform. I come the way. I'm wishing me. You see? So, if onye abroad but akita abịakwu okwu. Ịghọtago? Ọwụ na ifo dị nda iji obodo oyiwo. Ana agwa ya go. Ụdị nda ka iji obodo oyiwo ya awa ifo. Iji obodo oyiwo ana agụ ya agụ. Ndị mkpọtụ a. Ife ụdị nda to travel out ana agụ ya agụ. Eva ejike emechara program mmeri ụnyaahụ. Program niile ọ na-arụ ọnụzi iwu abroad. You want to show us that an abroad is better. Nigerians are not outside. Nigerians are not inside here. I'm asking you. Nigerians are not UK. When you put them together, are they up to them on a trade fair? Yeah? Nigerians are not America. How can Nigerians in them on a Lagos Island? I am asking you. Yeah? That's it. In a way, go and walk and remember home. When you are walking there, don't think that place has become your permanent residence. Always think about home. When you think about home, you are not only thinking about yourself, you are thinking about your family, you are thinking about your relatives, you are thinking about those your ancestors you are always clamoring for. Yes. That is the only reason each way travel outside in the first place. You did not travel out to start oppressing people who are home here with the trade with the with the whatever thing. That is a jungle. Thank you, Ibe Valentine. That is a jungle where you will barely sleep. Do you know the kind of sleep in the way here? I can even start sleeping program. Do you know the kind of sleep? Do you know the kind of peace in the Nigeria? Zambia being an African country.
I have met with the kind of peace in the experience here, even in Zambia. You got to go. So what are you telling me? Anywhere that is not your home is not your home. You are only there temporarily. You are working to make something permanent in your place, so that when you come back to that your permanent place, you will find the most comfort in a way. That is what we are talking about. Well, on Facebook, na anya isi ono mmadụ anya nụrụ n'ife imelu video na-aga n'ilo bịa melu video na street gị nna gị ị na-egosi m unu onye ọcha lụrụ ire ntiri biri there. Come and show me your father's house or your own house. Yeah? Or too difficult. Ị na-egosi anyị look at what is happening. Jee see elu m video amaokwe be nna gị. We want to see amaokwe be nna gị. We want to see ifutedunu be nna gị. We want to see Ishi be nna gị. Ọ na-anọrọ obodo you want waste time. Now bringing shame and disgrace to that your ancestors you are trying to uphold. Come and make their place fine. Come and go and work. You are there to work. That is why you are working tirelessly. You are working tirelessly so that you can bring those development there back home. That is why you follow Giano Leba, Bialo Hotel here. Bialo Hotel here. Yeah? Yeah? Onwere one man anyị na no Zambia. Ife a na-akpọ Hillary Obiado. Onwere ezigbote ego ọ na-azụ spare parts. Mkpojere ebe Hillary bi na Zambia. Itie mkpu. Mana ebe efu hotel ya do na Asaba. Efu hotel ya do na Asaba. Ọ rụchara hotel ahụ, o duplex ya na-azụ kwapuo mmiri dọsasịa ndị mmadụ na Asaba ha na-echuru. Ịbịa na village o chichara echichi igwe ma n'ọnọ, community ma n'ọnọ. But ịbịa na Zambia ebe obi can take you to ebe obi 2-bedroom flat or 3-bedroom flat ebe obi n'onwe. Kedu ife o need to show in the Zambia? He is simply there to make money and bring it back home and develop home here. Yeah? Embrace that spirit. That is the only time you will stop bragging about Germany. You are bragging that you don't need to pay to go to hospital in Germany, but your Kilafa Kilafa, this guy, some of best motors, they are low hospital, yeah. One Valogo hospital, they are low hospital, na Kilafa ya, no road to beha. Emenike Bashalo Paul, a superstar fan. Watch a star ball, but I know where they are hospital. Canon one Heart Foundation. Yeah. Save life. An American trained doctor. Jano where they are Save Life Hospital. Go and brag that you don't need to pay to go to hospital in Germany. For the name, if you remember, if your ancestors do so ashamed of you people. You are bragging. Yeah? You don't need to pay to go to hospital. Your mother, I have to go to hospital. Your wife on Abuja, how to go to Iwaji, also Kamulo, Iwaji, Iwaji, Mama Done, non necessarily family. Omonam kindred. Only me, not say Germany and Amamba. What happened to other families constitute of Israel? Even DK constitute of so many people been the DK. So it is only you. Yeah? You traveled for the people who are home the same way they are home for you who has traveled. It is very simple. So if you don't want to understand the message, but you want to keep telling us Bendosha, I can easily go to my village, but I'm my place. Why camera? Some of you, nobody cannot even do that boldly for reasons best known to you. For reasons best known to you. Why your fellow Ndenobodoi are busy building hospitals in Nigeria here? That is why you cannot help but celebrating the flat Matthias Gerent. Yeah? Yeah? Amanda she. Yeah? That is the only reason how you celebrate this so-called if no forgetting that people has been wrong.
ịmakwu mgbe that iframe ọ onye ministry run free health distinct to 900 widows with empowerment. 900 widows with empowerment. Yeah. How long will it take them to cover 900 patients in that hospital? Yeah. Ịmakwu ka ndị na-eme free eva bishop ha na-eme, a lot of people na-eme, a lot of ndị doctors anyị n'obodo oyibo na-abịa na-eme free eye attention to ndị mmadụ, nyegasị ha ma medicated glasses ndị nne ji na-egwu agagharị. Ụfọdụ na-akwụ widows and widowers ụgwọ na communities ha. Ụfọdụ na-ewere ego. Dr. Aghazu Nnewi Hotel lụrụ private clinic for ndị akabeze m. Dr. Aghazu Nnewi Hotel, may his soul rest in peace. Rụrụ private clinic for ndị akabeze m, rụchasịa were enye ndị akabeze m. Rụọ ICT center, computer ife a were enye ndị akabeze m. Yet this was a man who died that he doesn't want any because of normal. Nobody should even hire a pumps. Very simple man. You got to go. So yeah, you can only add value the best way you can. You can only add value the best way you can. Ndị Igbo bayi are making us proud. Ndị Igbo na-edozi bayi. Ọbịa n'uju mebela ụmụ onye akabeze ma ụmụ onye ọkpụ na-eze, pọta ịmana na ọkpụ na-eze na akabeze mụ. Otu ụmụ agbụsọ ha gbakọsịrị. Otu ụmụ Isiagu. Ịghọtago ịmana na anyị si etu agbakọsịa. Ịghọtago because isi ile mekọfọ na ịga ọkpụ na-eze. Sigodo ilo Nnewi hotel ha. Gakwa ọkpụ na-eze bata ụmụ Isiagu fụ akabụ. Ịghọtago so ofu ife nwanne nwe awụrụ na na-eji ka ọgụnụ ka esi asụ ya. Ịghọtago so meseji anyị na-enye gị uwe ife initiri ọ ife initiri mana ihe ekpe isi ọkpụkpụ anyị ekweghị ka ịmalụ na ife anyị na-ekwu uwe eziokwu. Isi ọkpụkpụ dị n'isi anyị ekweghị ka ịmalụ na ife anyị na-ekwu uwe eziokwu. Onye ekweghị ka ịmalụ na ife anyị na-ekwu uwe eziokwu. Ịmụ ụfọdụ ụmụnne anyị nọcha obodo nọcha abroad na ọha obodo oyibo bịa nọcha na health center. Ịmụ ụfọdụ ụmụnne anyị nọ abroad na-ewu ịmụ ego one ha na-edepoziti na teaching hospital. Ewurie na-eme ndị mmadụ surgery steady. Ịmakwa one these are people ndị oh my God, Christmas ọ na January kpagharịa na motherless babies home, kpagharịa na hospitals niile. A lot of ndị niile anyị akwụnikwa ụgwọ hospital echewekwa na January ma na ndị abroad na-abata echenji dollar n'ụdị a debe ego aka nkụ emepesi esetụsịa bills ndị mmadụ ha na-abịa ha jekwa New Year ọnụ nwaka na-eselebreti. Mmadụ one jee na-alụ hospital ha atụ ihe wankọbọ ha atụ ihe ego ha makwa mmadụ one ọnụ ka bidoro isere very outdated set of people. If any one are excited over anything, any little thing, you people are excited. Always backward. Yeah. Ejike nurse n'obodo oyibo. It's supposed to be a medical outreach package here at the Melundebon. Video ye kaifo. You are a nurse n'obodo oyibo. You know the importance of that sector, you know how needed it is. You know that you can easily bring a doctor anya. What a doctor anya na village you. Gwa doctor anya nya bịa na ndị nne nwaanyị na anya ha manụgasịa ndị ayenye glass enye ndị nwere ka o si wee do enye minor ife dị maka anya malụ na anya na rheumatism na ndị okenye a na-arịa ke ịkpọta doctor ya bịa fụ maka rheumatism ha. You do it every day na brag maka obodo oyibo wee ezigbo ife ọdụrụ onye ndị America one nọ here to work for you to pay them unless if they are coming here as an expert. Na brag ọdụrụgụ mma iwe jebe obodo oyibo. Ọdụrụgụ mma iwe jebe obodo oyibo ọ maka na ọdụrụgụ mma ka iji jebe obodo oyibo irukwa obodo oyibo nọrọ n'afụfụ naanị isi. Ihe nwere the kind of free nchọ anyụ na nwa m ahụrụ isi ahụrụ enu ebe a
nchesi na site atọ amatuo ife sọrọ nka m na-ada eme ebe a provided na m adaghị iwu gọọmenti ife sọrọ ka ihe eme ebe a now. Have you seen that? Home is home. Home is home. That is why ụfọdụ ji awọkụ na-eme na one day they will come back home. So I will go to myself and I'm always go Zambia, but J-Pack is not even happy that at least one of their brother has gone and come back. You want people to keep which is what you people believe in. Kunu we will ever na brag. Kunu we will ever na brag in America. No, inwe ni ebe ha na ko di onye America ka ewu. American citizen ka ewu. Onye America mụrụ onye America mụrụ ozi onye mụrụ ga anọ na Nigeria ebe a. Onye America anọ na Nigeria here. Nne mụrụ nọ na Nigeria here. Onye mụrụ nọ na Nigeria here. Ọ nọgide ebe a hiti emegide ọnọ ka nkọ nwụọ ịnata bịakwa ya nie ya nabakwachewekwa onye nke ọzọ ịnọrọ America na-aba naanị jenu mụrụkwa from this lady na dey follow anyị na page ebe a Madam Pearl Odegeri. It's so sad na di nwụrụ o reduce engagement ya na Facebook. That woman na America na that woman nwere charity organization here ebe ọ na-feed ụmụazị na-eklot ụmụazị ọbịa na America na-akpagharị na-ebutegasị akwa na-ewetagasị ụfọdụ benefit from America were bịa here na-efeed ụmụazị here were na-eklot ụmụazị here. Ịma na onye a jere America for something. Ịma na onye a jere America for something. As we go here in Germany, we pay 300 euro every month for insurance. Hospital is not free in Germany, please. You see? No, ha na-emepe free hospital. We will see how it will go. If I want to be done with the unhealthy challenge or competition, it cannot last. Because if you do here with a genuine mind, if you do the key way maaka, you want to go. If you do the key way maaka, you started it key way maaka. Which free? Ejike ọwụsa ejike n'obodo oyiwo. Ọwụsa ejike n'obodo oyiwo a ejike ji embassy ha n'aka. Onye ọ gwara nya jewe. Ọsọkwa nya mee program obodo oyiwo mee travel out. Ịghọtago? Ọsọkwa nya rụọ ihe. Onye ọna jere obodo oyiwo ijere obodo oyiwo ka ije chụta ego because you want to develop home. Nja ebe a ka ije bragwa maka ife na-eme ebe a. Bridge niile alụrụ ebe a, flyover niile alụrụ ebe a, it's not your business. Ebe ebe a egwu bridge ọnụ, aha ebuga ya eje America. Ife ijere ebe a ka iburu ga ibunata ebe a. O ife a ka eji wee nwa ndị jere obodo oyiwo gbogbo kpatara na mgbe ahụ ịbịa be ndị n'obodo oyiwo ndị ọna nwere onye nọ Spain, onye nọ Holland na ndị otu telivishọn dube ha ya dị iche, uche dube ha ya dị iche, even ụdị flawa ha na-akụ na-adị iche, ife niile na-adube ha na-adị iche. Mgbe ahụ enwekwara ndị na-eme eketa ebe be ha ifufe ụmụnne ha na-eyuzu. You will see evidence gosiri na mmadụ jebere obodo oyiwo from here. That is the exact reason why you travel. Yeah. Ama na aba Christopher kpọpụrụ nọrọ n'ebe a na-enene m iji data na-enene m na-asị na m enweghị job. Ịmụ ife iji data wepụta your own time na-enene m talking. You are watching me talking. Ifela ahụ emeghị makwa ife wụ na mmadụ commandere you are giving me audience. Ese na-egbu ife. Which kind of job can how many people nwere ike commanding over 50 people ha nọ na-enene ha? How many people do you have such nwere ike commanding such audience? Nwere ike commanding audience of more than 10 people. They will pay you attention for hours. You are asking me, do you have job? Even you are here giving me your time and your attention. And you think I don't have a job? You think I don't have a job? I will look at the page here to monetize. You will be paying me in your ignorance, still talking nyanyampo.
but you are paying me, you are putting money in my pocket. But you know now, I see my call. Yeah, on if but you are here listening to me. Yeah, nkwukwa na ụfọdụ n'ime ụlọ amaghị ife ọtụka ma na-akparị mmadụ, but even na-agwa gị the reality, because in the actual sense ụfọdụ n'ime ụlọ amaghị ife, sense very far from you. Ụfọdụ n'ime unu ndị jere obodo iwu miss calls family unu echefugo unu ekwugo nye ugboro ole ọtụkọ na mama ife onwedoro ụmụnne enwe ụdị unu nwa ụmụnne enwe ndị jebere obodo iwu 1995 1993 2001 till today ha anụ maka fa ọha ndị awana bia ọha ndị awana bia ya ọha ndị awana bia ijebere obodo iwu ahụ dịka ije yiwe akwa ije kwugharịwa na bridge kwugharịwa na underground efa, you can go and have fun. Ịbịa na Zambia enwere Ibis Hills, enwere Shagili, onwe side enwegasịrị ebe niile ahụ. A lot of ndị Nigerians n'ebe a can afford to pay for rentals na those places, but you will not see you ndị ya afụ bi ebe ahụ wusi ndị ọga bịalụ nwee n'ala agba nwere unu ebe ahụ. Yes, ndị ọga bịagolu gboo shigolo nwere unu that place. Mana ihe afụ onye Nigeria ya ejekwu ugwu unu na Ibis Hills, jee na Shadley, jee na Woodlands, depending on the part of Woodlands, jee na State Lodge, yeah, jee na ụfọdụ side na Makini ebe ịma nọ high profile areas, yeah, jee na North Made ụfọdụ ebe ịma nọ high profile areas jekwa ugwu unu ya afọ ha. But we can all afford to live in such areas. Ebe ya afụ ndị be anyị wụ some part of Woodlands extension, some part of Emersdale, Matero, Shalala, Kamwala South. Ebe a ka ya afụ ndị be anyị ha abịakwa ugwu unu nwere ka o si wee dụ biri ebe ahụ were achụ ego na-ese ndị ego n'ụlọ ebe a. Ụbọchị ya abata ewuru jip bịa na airport bịa burie buna n'ụlọ na Lagos ya, ọ n'obi na tenant na Lagos ya, ọ na-arụ n'ụlọ jekwa AC na duplex ya, enjoy ya duplex ya. Ọ ife eji wee mara ndị Igbo, ife a ka eji mara ndị Igbo. Ọ ndị nwere ego ọfụma bisi na America, they enwego much develop well out here, decide to let them live their own life na America, ha na-live their life. Ndị ahụ ndị nwere nya ndị ahụ ndị eze afọju, ọ bụrụ onye dụka anyị makwa ndị na-eme ụdị ife a. Ụfọdụ n'ime ụlọ yipụta ị na-arụ ọrụ iwu rie chọọ ka ị na-ebi your life to the fullest na America. That is why you cannot mold block here. That is why you cannot mold block here. Even ugwu ụmụnna ichie ya atọ ụtọ, atụ nke Lagos ya atụ nke ndị abroad ya atụ nwụọ nke pasịrị na. Let me give you people space now so that we can come back again. You know that go. Agwa na this time around I shigata with another frequency. You know that go. I shigata with another frequency. Frequency I will put on another level. On another level. All the too hot for any mili. Because it is time to intensify the truth. People need to understand this truth no matter what. No matter what, you need to hear that bitter truth. And the only obodo you but hey man need more for come back home. Stop deceiving yourself. Stop deceiving yourself. Oboga anocha na nwanyị ebe a mụta ụmụ. Zichu ụmụ ha school ị nọrọkwa di a na-eme you wanna be. Nwa ya abago secondary school. You wanna be. Nwa ya Harvard University. You wanna be. Nwa ya graduate ịrụwa ọrụ na bank. Ma ọ chọta ọrụ ebe ọzọ ma ọ bịa join kwa n'obodo oyibo ebe a ka ụmụ ọfụma send alụ ife niile ahụ ife na nna ya nwetahụ nwa ya send ya nwa ya yari alụrụ ya ụlọ obi na duplex at the age of 55 years or 60 years ife ngwa achụta ngwo na your 70s. So ọ bụrụ na ị nọ there but you know that you are wasting time, come back home here. For the moon with talent in the west ebe a, people need that talent back home here. Yes,
need that. People are surviving here, in case if you don't know. It is just our government that is frustrating people here. But people are surviving. What are you telling me? Look at the frameless of people in the the mother to one frameless. Woman's by an hour door. I'm a locha door and a tinu neighbor or foreign door. Manaya annually locally. Royal Shia if land in 8 million. The buy now Royal Shia get that. It now to a mobile community can make us say. The buy now Lucy. If any if falling grass table, if falling furniture are now, the buy now in Nigeria here. I was just shy, don't you be when you better about channel for it. And I call, yeah, consume interior work and I do. Yeah, people are making money here. Open no do way for Sigu, but Nigeria, I can assure you, come back home. But let me lecture you on how you are going to survive here. The way pride and anchor, the way I'm coming from Germany, I'm from America. When you come to Spain, keep it aside. Keep it aside. Yeah. You know, in Britain, keep it aside one day. Yeah. Onye for years. I am in Nigeria, I'm with Lugaka now. In Lagos, with Lugaka. Yeah. Now, on another name, if one supposedly that contribute to economy, eba na-ebuni ya n'Igbo na na-agasa ya agasa. Oge ọ na ndị obodo oyibo bụrụ ọgbaghara na-ebute ihe. Ịnọ ebe ọ tụrụ gị isi wee gbafere. Ịmụkwọrị na moto ahụ ịnọ na Amerịka wee gota n'onwe ndị gotara ya na Naịjirịa. Maọkwa na anaghị ịgbalụ because na ijere Amerịka n'onwe ndị nọ na Lagos ya gbaa na ahụ gbaa times 10. Are you not aware? Do you think that people are playing here? Oh, need that every year or every 2 years. If you ever in 4 years' time, you have a lot of your mates when I go to Hama. Only in Opudo, woman, you are a frequent, you know. I so when you know you're a frequent, you know. Only in Doloha, Abamito. But those people are working tirelessly, targeting that they cannot work beyond so and so years so that they can face their life and organize themselves. That is why they are working so hard. Go and enjoy Iji na Holland, na yeah. For the moon, but also you work here, that's a proof is cap. Yano channel, Yaba Wokunun. Yeah. Iri Polo Mazan Apopanaba. You remember canvas size young where he came size 150. I'm only putting that size up on a day. Yeah. Iri Bukosari Hanky, Buru Hanky, no. You will go say na hit me woman. Yeah. Nyala abana anya n'ukwu ma cross aba na akwugari. Eme akpọ donation na town hall isalo call puilo. Isalo call puilo. Yeah. Aya agbafelu n'obodo oyiwo. Oboso ya nata uru dugida apalu apaten. Yeah. Bukosiri manisi kwari na troli if na airport or you route to apate onwe even when isi do n'ime akpa ahụ onwe otu mkpụrụ ife duru isi na butu n'ime akpa Samsung niile do na akpa ahụ ndị 1983 ọ bata ị na-use iPhone 13 Pro Max onye Samsung S2 ị na-echekwunu na ọnkụ na-ewu nata iPhone ọ bata wupụta mkpamkpa fonu ma Motorola ochie were enye na if a post or ya wee buru old Samsung for the event that because people who know for the last 5 years or my even should have buy your uncle who see London more way for bata ilu ebe o shey nkwapulu nwan ma onye ngwangwa eyeglass nwan ebidozi na Igbo na ten okleka kita ije no dolo uwe house ilu ebe ahi wole anya gbara Christmas ilu no dolo trouser jinu ha na-achịta size ya na-awụcha 50 55 mgbapụlo ndị adapụno asị ụbịawu na ihe ekwe nọrọ dị a na-asụ awanabi o nwezi onye nwụrụ be ha ọ na-anata akwamozu o jere otu akpa kpuru nwayọ na-ekpokọ akwa na nke iro na-elu otu na akpa ụbọchị ya dabata ebustakata akpa na bọs ị naghị enwe aṅụrị nọ nkụrụpụ ezigbo ife bata nenedanụ nke ọ na-eyi iwe maka nke ọ ya shị ya dụ
ọ ga-atụ bupụta mgbamgba TV bụ hunchback nwa unu bukpuwe na rum nye si dị ụkwara nke a na palọ Chineke mere mmadụ ebere oke unu echetara ndị na-akpa ya nọ n'ụgbọ mmiri abata unu echetara ndị na 2 months ka ọ nọrụ akpa ya ka nọ n'ụgbọ mmiri abata akpa ya ha abata bụ o bu ndị ọzọ sheke ha in ịghọtago bụrụzie ndị ọzọ tinye n'ụgbọ mmiri ndị ọzọ wee na-abata and anyị mara ife ụgbọ mmiri ya agbanụ wee bata ọ nọrọ ịjụ say I have some cargoes on the sea, I have some cargoes on the high sea, they are coming, I have things for everyone, I have things for everyone, don't worry. Format after 1 month 2 months or na etu a ka mmadụ si wee si obodo oyibo bata mana ọma wepụta chaja na na o chefuru fon ogote arụrụ na moto ya do na ife aghụghọ o ji chaja bata chefuzie fonu na moto ya ka o wee gwa nọ na anya moto ebe ahụ nọ o chefuzie fon na moto ya aghụghọ akpa ahụ dị n'ụgbọ mmiri ya wee mechaa bata o wee natakwari ọzọ all these things ebe anyị ma mgbe eji ụta ife a wee wewuchi anyị ọ mgbe ụfọdụ n'ime anyị jebeluru travel ka anyị nọ wee ma anyị nwere ike igolu extra bag ịghọtago you can buy extra kg, you can pay extra kg ịghọtago even when you decide to put your bag in a cargo anyị amaghị ka ife ya nọ wee bata in some cases ka o nwere ike ịnọkarị we know all those things now ịghọtago makwanyi na ndị ahụ na-atụziri ụga maka cargo na ndị otu na-atụ afịa group page afịa na-abata ihe ha na-atụ afịa ha soro ụgbọ mmiri na-abata ihe so they even know more about ife afịa n'elu ma everything they know more. This is empire. Shoko potopoto na ugbo onye nwanọ shoko granot pages n'obodo oyibo aghọrị anyị bịa n'obodo anyị bi obodo ebe ndị mmadụ na-live the life of luxury ịghọtago even the kind of oche adịrọbewu na America do na palọ mmadụ hia do na palọ ana ya ọbụla na palọ do na visitor the first visitors palọ how the main one ịghọtago but here you see where people are living the life of luxury or just government obodo a ife na-agbakasị ndebe anyị ahụ ọwụ na anyị nwere ezigbo gọọmenti kere obodo nọ n'ụwa ya karị Nigerians are hard-working people despite the way ha si frustrate people n'obodo people are still surviving. Akpa rice nọ 80,000 90,000 ndị mmadụ ka ya egwe ke people na Christmas ya nya people ka ya egwe ke ndị mmadụ na Christmas ya even ụfọdụ ka ya egwe ndị niile na-ebe akwa mgbe school fees ịgbarịa during those days anyị na-egbarịa school fees nọ ọkwa 30 something for something thousand onye ọ na-ebe taa ụgwọ akwụkwọ ahụ nọ 100 and something thousand ndị mmadụ ka na-akwụ ya ndị mmadụ ka na-akwụ ya fuel n'ụkwa 1,300 1,400 kịta people ka na-agbakwa ndị ahụ ị na-akpọ na-agụ egwu ha ka na-agba gba nke ya dụ na machine ha gba nke ya dụ na generator osigo ike na-efu unu na village ya waba 2 days ya ga ya start generator n'unu ahụ they are powering their own house, they are being government on themselves. You think na government obodo anwa adụ nwa na be ndọcha ya carry by. Is that what you are thinking? Is that what you are thinking? With the kind of creativity in the Western obodo, with the kind of human resources in the Western obodo, very creative people. Very creative people. I will end this broadcast now, but I will come back again. You got to go. They join on this broadcast. This is Empire. Nnukwu nwanyị. Ndị nke Maximus Patrick. Amahụmone bụ ụdị mma akpọsi unu mkpọba anyị ma na mma anọkwa here for another 30 minutes. But let us go and refill and come back again. For another woto romance. I still remain your favorite Ezugo, the ugly face behind this platform. The ugly face behind this platform. If you don't like me, you must like me later. You must have a reason to like me. But say for me going me fe. This is let us go and refill and come back again. Daalonu.